Chifimo. Hey. Ada ka ị na-eweta onwe gị. Ọrịa ọkụ. Chief. Onye ogbo nnọọ. Chief. Gị na di gị ọ na-ebije gị isi ala nwoke ogbo. Hey. Ndewo no. Gị na-atụtụ nwoke di gị ngwa ole ga-awụrụ ụdịrị onye isi. Ụdịrị onye isi zọtara n'ụkwụ. Ọ na-eji ya paramount. Ya wee jisie ya ike. Jidebe ya nne m, jidebe nọ unu bịawara taa ala ọrịkwa level. Ihe fire na ntị n'ọkụ si mba ka m bịa taa n'ọkụ bifo dị na efepụ n'ọkụ ka m mara ma wee eziokwu. O nwere news nnọọ ka bụra na ntị n'ọkụ si aga m eche ka o juo oyi ka m bịa chọpụta ma wee eziokwu ma waghachi. Ihe izu ọwụ ofe elu ihe mere na onye ṅụrụ mkpụrụ mmiri ara gbaga. Onye gbasara ndị kwuru o nwere ihe ọma ọbụbịa ga-ame asị nụrụ si ka m bịa kọnfam mbụ asị na nwunye di m nne gị ikwu na o nwere ihe ombe gị mmemme ombe gị. Nwunye di gị nne m ukwu nwunye di gị nne gị na ele nne m ka ọ hụrụ nne ole mama Caroline na lọọlụ ezinne Caroline ibeji ụba. Ihe karịa ịgwanụ m n'ọkụ masa gị ya n'ọkụ gị na-agbara ala okirikiri. Ewe dịka ọ nwụrụ aka ka nwa azịza. Aka ntakịrị aka nsọ m jụsara gị nwanje ka ị ga-anwụ maka iburu isikwu ha ga-agbọtọwa n'ime ụlọ gị na ya na-abụ nọ ga-akpụkpọrị ndụ ojibede isikwu egbu oge otu abalị ya bụ aka nsọ m bisa gị ga-emere nwa n'aha nna sịfada biele gị aka gị na-akọ nne m Nze Sabinus gema ntị n'olu Nze Sabinus ibeji ụba onye isi ala Ekwe ya na ezinne lọlọ Caroline kwetechirikwa Caroline ibeji ụba onye na ụdị ya nwanyị obiọma ụdị parental dị ka ndị a akọkwala anyị n'ụwa anyị ọdọ n'aha Kraịst ihe dị ka ha akọkwala anyị maka onye ọbụla megide parental ya wụ nne na nna ya wụ ihe na-akpa ha abụọ si parental otu onye wu parent mana abụọ parental ịghọta gị ihe m na-asị English awụda anyị nwa obiri abịa kwe na ọta ihe m dị obirikwa amụri okwe n'isi nna m ekelekwa ụmụ ọka m gwakwewe ewo ọ chịrịla gị ka azịza ọnwụ na gị ka nwa sịsị nna m ji na ya nwa ya ka o mere gị ote n'ezi n'abalị ọya afọrọ ya gị ka mgbe a bara ebe nne m ịlọọla ihe m ahụ si ga-echi 30th of December na anyị nọ n'ime 30th of this month ya December 2021 na 30th kpọrọkpọtọ ga-agba n'ihu ehi kpọrọkpọtọ ụmụ ya niile ụmụ anyị ụmụnne m niile ọrụ oduli dị ntọ Ekwe ma Chika ibeji ụba oke osisi ibeji ụba ma Ike ibeji ụba ma Wonder Boy ibeji ụba ma eze si na achọ ihe a na-etuke n'oke osisi eze si na chi ya wụọ otu nwa ya kwanụ na olu eze ibeji ụba Ike ibeji ụba Chidi ibeji ụba ka ọgwụnọ Ivarestus nke nwaanyị ikolu nkeji na di ya makwana ebe ya nwa ya nke nwaanyị ịva ihe mma nọ n'ahịa ihe ga-eduzi elu Chineke wo n'ọnọ n'aka anyị niile ihe ha ka famili ibeji ụba niile ma ụmụnne nke nwoke ụmụnne nke nwaanyị ma ndị obodo ekwewe ebe ahụ nke nwaanyị ma ndị nke obodo ebe ahụ nke nwa ha niile jikọtara aka ọnụ dị mba nna anyị ihe ma anyị ga-emere ga-echi ị ga-anwụ anyị achọghịsị echi ọ ga-awụ nne anyị nwụọ abịa beto nwa ambalansị too nwa ndị akọchike gị ya eriri doga ozu n'ebe ọbụbụ ọ na-egbu oge ya ụwa niile ahụfe ọnwụọla mgbe ya rie ndụ ka irie ya ọnwụ mmadụ ịmụta osisi ha asịsị iteke grace to God who into train of a children ọ onye Chineke nyere mma na amamihe o jiri nwụọ ọnwụ so ụmụ asị gị izizi ụmụ gị ọma mgbe nkata gị iri uru ya mana ọ wụdịsa amụrụ ụmụ iri ele ụmụgọ idi ya wede otu awụ na-echi nwunye di m zụrụ ụmụ ya nwunye di m ọ tụrụ ahụ mgbe ọ na-azụ ụmụ ele onye nwunye di Nneke nwunye di gị maka Chineke ọ dị dọka igwu na mgbụrụ aka ntị nkọpụ gị ọ bụrụ ala ya n'ahụ ka ọ gote mapụ gị ụmụ okwu n'anya gị kpara arụsị bịa gụzowe m n'ihu nga maka gachiri ngo na sidosi m n'ahụ pụọ ma eme ihe ọ da ana ihe m ihe ọbụla ekwuru ya pịasị anya ka oke ṅụrụ ndụ si ikpe nwunye di gịnị ya wu ukwu
hapụta ụgbasị gị onye nwunye dị ka gị tọọ ihe ha ka nwaanyị bụrụ ọkpụrụkpọ nwaanyị echiri echiche nta chi echichi mụ na chọọchị chie na-ekwe nwaanyị na-achịkwata ihe aka ụmụ dibi niile ọ bụ ya wụ onye isi gị bịa nga akpụ ya nwunye dị ka ya pụta ụgbasị ele ya were ihe dị ka gị asị ka onye ọbụla ọ hụrụ ka ị na nwunye ọ bụrụ ezigbo nwaanyị ọwa onye ọbụla ọ hụrụ ya were nwunye di nwaanyị mara atarala m ahụhụ mgbe m bụ ụmụazị m na na-enwebeghị ihe m nwaanyị na-ekogide gbe ote akwa ya niile mgbe ahụ mgbe ọ ga-ejekata akwa jekata ote ya enwebeghị ihe ọ na-enyefebedo n'ụwa azụ obi gara m esi eche ka nwa ya lụrụ oke weta katọn azụ apakụta igbuwa katọn azụ m abụọ weta watapruf ote were silik evere watapruf eju ya afụpụ silik ote wụsa n'ala were silik kwoje aza silik eji ya atọpụ ọgọdọ ọfọm ya yipụ patara mmesi nne m eyipụla maka ọma na ịhụ onye na ọfọm nwere ihe na-anọ na famili wee ọ na-enyefebedo m ọfọm ya were problem nọ na family wa nye m sị mba jide nkwe nye m ya azụ meri hapụ na family problem kama mechie gị ọnụ that yet ka anyị na-akwa egiri ugwu onye ọbụla na-ahụdụ nga marasị onye ahụ onye obi akpọ ọwụ nne m ka ọwa ada enyo enyo ụmụ ya ama ihe ka obenu nwunye nwa ya nwunye nwa ya uri nwa kwe na-agba nga nwatakịrị na-adị ya nwaanyị gbagakwa n'uri na US ihe na-agbawo enwere ha ụkwụ agbụgba ka obenu nwunye oke osisi ka ozi nwunye ekeje karụ nne m ịmụtụrụ ụmụ di ekwe na ezigbo mmanụ edidi ya lokwere m o ihe m nakwa di m ibeji ụba Sabinus onye isi ala ekwe ka ya lụlo m enwere otu ochulo m losa mgbe ụlọ ụgwọ ya lokọrịa o weluru ihe erulo mmanụ maka digịnị ka m kara atụ ụjọ odide abịala m nga m na ihe m n'ụgbọ n'ime ekpere ka m bagoro nwe m ka m ụlọ lawa ugbu a deliverance ka m gaji m ede na m gara n'ugwu isi ihe ebe a na-emekpere ha were aka ntị ote pịapụ m ihe m hụrụ n'anya a ga-agba ọtọ abịa echi a ga-agba ọtọ mana gị bụrụ ọtọ wa gị rute ha na nke eze anya kudo lewe gwa anya mgbada ugwu gawa gwa ụmụ okwu saịdị ebe ka alaba ga-ebu ga ga-akpa hụ ogwe mgbe ị na-aga lechiri elu otu anyị gbachala mmega emeka hụ ụkwụ gị na geeti nga ibeji ụba ga-esi ịbịa ga-etọ ihe n'ote kpụrọ nwa agụdị okponu kpụrọ mgbọrọgwụ ọzọ oke osisi ọbịa wigo anwụbele ma nwobi nsọ nke ga-esi ene m ebere maria dị nsọ ya wara m ayụyọ ka mkpụrụ obi m na nke ndị niile kwurere gara aga arị nke onye na-akpa ya aka ya dajọ nne m ị na-anwakwa ekwulisi ya dapụ nga akụwa nga ma chi ụbụrụ efesa nne m ị na-anwakwa o ihe keri oche ledo otu ị na-eche mgbe unu na-eme ihe gịnị ya na-enyekọta anya elu ụjọ ada atọ gị o yiri nnọọ ọkụgba ebe ọbịa Chief Imo zukere ike eziole m si ike ka okpere ọrụ n'isi gị jide ya jide ekwela eda jide ya obi ya eso dị asa mere gị ebere nwayọ na gbanagbanye ọkụ na gị na dị ewo ọ na-alaliwe ma agbanye ọkụ mgbe ọ na-alali ka ọ mega ọhụ nlali ngwado ihe mere n'ụwa na echi ahụ enwere ụmụazị a ga-emere saraka saịdị elugwu echi ya gị kpọrọ ya ụnụ gawa ebe ụmụazị mega saraka ihe anyị megawo golden continue ịchọghịzi ikwu okwu Chief Imo n'ọgwụ kwuo ọkụshọta tes alamana esi na ya abịawa kere na nwayọ ebe kewe obiri kwa mmiri onye ya mụrụ ka nne na nna gị isi kpụrụ ihe elosilekwe di ha dịrịgo n'ọga n'ike mgbe a na-atụ ido mma na-aga n'arụsị dịrịgo gaa na deyi deegego nọ ga-emedine n'isi ote ka nwa mkpi ga-agba ewu ịbịakwara nga ekelilakwa ka aja on the 30th onye ọbụla anyị na-ahụdụ na nke anyị ya hụ gị ibeji ụba na-ekwe onye isi ala ekwe